video. This is all about what is happening in the Southeast. So if you do not understand Igbo language, I'm very sorry for that, because this video, I really want my people to really understand what is happening in the Southeast. This is okay. All insecurity. All tend army in Nigeria. Nandem Sahabund Nachi Alibos, the Baka Kono, Ihuna Yojan and Alibo, Kanaka, Makayana, the Nigeria government. Yaman, Law, Nekachim, Jiribian Yonka, Basisiani Lafo, Okuko Basaramas and Nnamdi Kanu, not Asari Dokubo, Buronishi, Niha Basara insecurity in Alibo, or Casisquanimo State. Because Bruna election Yonka, Echefuala Itosaya, who 9 dozo, Weko Herela, Kahumata Alibo, Nkekasi Bea, Obrona Tabis to give a because Echefuala Makana subscribe button, Yana like button, they will. Alibo na haduma. Nwobere ndị be anyị na-agba mbọ na-eshi ọnwa ịlanụ ọtụtụ ndị mma na-ada alaba ụlọ na-ada ekwubu okwu ịga mee ihe n'ụlọ na-alazi na-eme survey maka ụdịka ihe ha nwere ike ịdị na-eme na ka ha ga-esi na-ewelagasị akụ na ụba ha ụlọ dịka ndụmọdụ anyị na-enye ha sị onye nwere shọpụ abụọ na Lagos ga-amepe ofu n'ụlọ chọọ ahịa dị mma mepe. So ndị be anyị na-afọ egene ntị anyị na fan then ka esi achọ ala na ihe ndị ọzọ n'ụlọ arịgole nke Lagos agbadago. So o gosi na ndị be anyị uche ha dị ya, mana ihe mmekpa ahụ anyị ka na-enwe dịka one na ole anyị gabigara n'ụlọ maka agara m n'ụlọ ahụ mee guest speaker na funeral lecture ihe uduru fọ nna anyị ukwu iwu anyanwụ. So ka anyị na-aga anyị na-enyocha na-ajụ ajụ na-akpa nkata dị aṅa ka anyị chọpụtara na ihe mmekpa ahụ na ihe gbasara insecurity nọ n'ụlọ ọba aka mere. Enwere ọnọdụ achọrọ idebe anyị ndị kpara nkata ama mana anyị amaghị ya na-ekwu ya na-ekwusi ike. So anyị si ebe a ha si ebe a ha ka na-epushi na-agba mbọ dịka press conference anyị mere n'ụmụahịa pụta na TV tụọ ndị amị aka kpọọ ha aha kpọọ federal gọọmenti aha na aka ha dị n'ihe na-eme n'ala Igbo ha jụọla oyi. Ịla n'ala Igbo gba ihe ọbụla gbasara ndị amị na tigbuo zọgbuo ọ benatala drastically. Ha anaghị emezi oke tigbuo zọgbuo. Then ị na-agakwa n'ụzọ ụgbọ ndị uwe ojii na ndị amị ahụ nọ n'ụzọ kaziwuru ndị Igbo dịka mbụ ọka na ndị ọzọ. So isi m kwuo mana aka nwekwara ọ na-adị m ka enwere plan create a sense of insecurity na Southeast. Then ndị Igbo na-ede akwụkwọ nọgasị na media ndị nọ na social media ịmanụ ya ka ha ji eri nri na-achọ ka a na-arụ ọchị ka na-ebu propaganda na-akọwa na aka nwere lot of insecurity mana ọdọzi one ahụ n'ụlọ ugbu a. Isi m kwuo ụlọ adụtụla mma jutu oyi na-enye ndị be anyị nkwado ka onye ọbụla na-alụ ụlọ were anya na-achọ ihe ọ ga-eme maka na ihe anyị na-aghọtahụ ụbara mmadụ wụ the highest form of security. Ị na-aghọta ịla ike akpụrụ ndị amị niile nọ n'ụwa ga-akpụnye ofu ebe mana enweghị ọtụtụ ndị mmadụ n'ebe ahụ na-akpagharị ọ ga-afịa arụ ndị ahụ ichekwa obodo. So ka anyị mata na ofu ihe na-echekwa obodo population, then ihe ọzọ dịkwa ka ibe ya na ihe na-emepekwa obodo population. So ka anyị were n'onwe anyị otu ya uchu mara ihe ga-eme ka anyị na-ala na-ewelachi ihe na-ekirete ọrụ like dịka my estate m na-eme n'Enugu ugbu a ewele m mmadụ nọ n'ọrụ. Ịghọtago? That is creating job opportunities. Enwekwara onye otu m nọkwa into real estate onye isi ndị trusted choice ọ lago n'ụlọ were onye ọrụ ya nọ na Lagos a postuo ya n'Enugu. Ịghọtago? Ma nwekwe ndị ọrụ ole na ole ọkwe na-aghọta. So a na-ala na-ewelachi ihe n'ụlọ ụbara mmadụ a na-abịa na-enwe mmepe. So ịjụọ m sị gị na ala Igbo adụtụla mma ọdụ na-enwekwa ihe dị iche iche nke anyị ga-eripọtụ bụ ihe na-eme iji gosi na insecurity na ịchụsịsị ndị mmadụ n'ụlọ wụ plan ndị obodo Naijiria nwere. Isi n'ala Igbo adịwala mma ihe mere n'ehime mba nnọọ maka na ama m na ị nwetara akụkọ ịhụ gị ihe mere n'ehime mba nnọọ na ndị ọnọ gọọmenti na ndị wakpokwara ndị agha egbukwe ndị agha mmadụ abụọ maọbụ atọ. Kedu ka ehime mba nnọọ dị? Kedu akụkọ ị nwetara n'ehime mba nnọọ? Ahụrụ m onye isi na-achị youth n'obodo a ihe a mere gọgọgọ Comrade Ekpæ maka na anyị nwa bụ ịwachọ ha n'iripọtụ ihe ọbụla anyị na-alaiki iji
ihe n'aka ka ọ ji abasị gị pụta bịa kwuo ka isi wee jee na dịka nke aba oge a kpara ripọtụ nke aba anyị taa gosi anyị ihe onyonyo wee gosi anyị ihe onyonyo ebe ụmụ nwoke anyị yi pants a na-akpakpu ha na Black Maria so anyị ji nke aha n'aka anyị jezie kwuo okwu ndị amị sọwasị anyị egosi ha anyị ịghọtago so mgbe nke a na-ekwu anyị wee fụta nwa amadi a bụ onye na-achịkwa youth jụba kedu ihe na-eme n'obodo unu o wee gwa anyị na ha pụta n'ụra fụ ka e mere announce na TVC na a ga-ekpola ndị ala majiri n'ala Igbo so ndị be ha wee jụba ihe na-eme wee bọkasịba ihe na-eme o wee bụrụ na otu ka ochi wee kọwa o wee dịka enwere ka aka ndị atụrụ ọchịchị ndị nọ na National Assembly ndị obodo ahụ siri aka ha ji wee dị na ikpote ndị a obodo wee na-agba yara ndị obodo a wee na-esi ọnwụ na-asị na ụdị ihe a adịghị mma ka o mee o wee bụrụzie na ha nọkwa n'ụra ofu mbọsị aga mụnye ofe ebe ọkụ ebe nwa na-asị a ga-etinye ndị ala majiri amụnye ya ọkụ ka a mụchasịsịrị ihe ọkụ ka a na-amụkwa ihe ọkụ na mkpọtụ niile ahụ e mere site n'anyasị n'ụtụtụ afụ ha amị ahụ polisi bịa chalenje ndị na-agba ihe ọkụ o ruzie n'ụtụtụ ebidozie ụmụ okorobịa nọ n'obodo ahụ na be ha onye abịa eme ya arrest na-emezi ụmụ okorobịa nọ na ya bụ ihe ha anyị na-ekwusị na ụmụ ihe ndị a na-eme na otu a ka esi wee ruo n'ọlụ ihe mee n'ọlụ ememecha ụmụ okorobịa nọ na ọlụ arrest ọlụ kịta agbaala ọsọ isi ihe dịka ọlụ town na-agbago ihe ala ohi eruchiene oge m dị young m na-aga secondary school far back as 1980 to 1990 ebe ahụ emepechana in fact asa 2 years ago ebe ahụ na-ekwo enwere ụdị ihe na-aga afụ n'iro a ohi eruchie n'iro niile ahụ niile n'ebe ahụ agbaala ọsọ ndị na-achụ ha abụdị ma ọ bụ ndị unknown gọọmenti nọ ndị amị eme ha atakụ n'ụzọ ha ga-agbawa obodo ahụ ọkụ jikọwa ụmụ okorobịa and onye jide ada alọta unu ruo na popular eko ụtụtụ onye ọbụla bụ onye ọlụ ndị Nnewi South ga-ama ahịa na-akpọ ahịa eko ụtụtụ bụ ahịa dịbara gboo bifo amụọ ma nna anyị ha ahịa eko ụtụtụ tata ada azụzi ya azụ eko ụtụtụ kwụ n'ọfịa oruchigo n'ọfịa ebe ahụ ka ndị amị bizi na eko ụtụtụ ada azụzụ ahịa na eko ụtụtụ gịnị mere na egburu mmadụ nweta isi mmadụ na eko ụtụtụ ndị amị wee gbaa eko ụtụtụ ọkụ wee chụsịa ndị na-azụ ahịa now ajụjụ m na-ajụ bụ a na-emezi egbuo mmadụ amị atụtụsịwazi obodo ekwoche maka ha kpọtazie ha ebe ahụ n'ụdị aṅa anyị wee na-afụ na ihe a aka mere ya na planụ bụ na ewere unknown gọọmenti na-asị dịka ụbọchị kpata na East ha mezie ihe maka ọha nwa bụ ndị ha asị ha na ndị amị na-arụkọ ọha nwa bụ ndị a ga-eme ebe na ndị amị ma ha maka dịka asị dịka ụbọchị wee kwuo ndị amị ma ha maka ọ sị na ha na ndị amị na-arụkọ so ndị amị ga-amanụ ndị nwu ndị ọrụ ya ọha ka a ga-eme ha bụrụ na ngwa ọrụ ha ji arụ ọrụ na-agafe n'ụzọ ndị amị ama nkwụsị ha maka na ịbịala anya na ndị yuutu anyị egwu adịghị ekwede ha pụta n'iro ya fozie nke ibudori egbe akpagharị sọsọ ndị nwere ikikere ibu egbe kpagharị awụ ndị ahụ ha na ndị amị ndị federal gọọmenti kpọbatara ha na ndị amị na-arụkọ so nchọpụta anyị ugbu a bụ ha dunye ndị ahụ ga mee crime ka e were si n'obodo ha wee gbabazie obodo ọkụ tụsụwa ụmụ okorobịa anyị ka ha wee nwee ike ọ na-aga na line bute ezigbota aghụghọ dịka anyị si wee chọpụta nọ ihe megen ha emechaa na nke ọlụ banye na Aba ewetụga press conference ahụ anyị pụta jụọ ha ajụjụ si ha gịnị ka a ga-esi kpọtazi ụlọ si insecurity anyị na-afụkwa ha tupu na-abịa anọ nwere ihe na-eme na East before ndị amị abịa nọ a na-enwe sitatum ha wee bịa ka ha kwụsị sitatum ozugbo ha bịaziri crime si n'elu si n'ala na-mastasị
ebe ọ nọzi gbazi anyị gara igbo na ndị anyị enwebeghị mbọsị asị apụtara n'ọgbọ ha na ndị mmadụ agba egbe anyị ahụ ozu mma anụgide ụda egbe nụcha ahụzi apụta n'otu hụ ozu ndị ha gbagburu ahụ ha kpọọ ihu ha nwee ebe ha si o meghabeghị kama nnọọ anyị na-anụ na emere ha atak na-agbagburu ha ọzọ anyị ga-anụzi iwu vileji nọzi n'akụkụ ebe ahụ ndị amị eburuzie budoza buru amodka buru double barrel gbawazie obodo wee chụsụsịwazi ọsọ ọta maka enwere onye chọrọ ịnwụnụ so mgbe anyị bịa chọpụta na ihe ha na-emezi ntụde na nyocha maka anyị laa n'ụlọ nyocha ọfụma mgbe ha chọrọ ime nke a bụ anyị kwopụ ọsọ gwazie ha ngwa ha lawazie na ebe ọ bụ na ndị nwa na-akpọta ha bịa lụọ ọkazighị ike ha lawazie ọ dị ka kemgbe ha esewela okwu asị jizi wee pụta na TV wee kwuo na ha were ya n'ọrụ ha pụtakwa kwuo na ha were Asari na-anụkwa ihe gọọmenti na taụtụ na-ekwu Asari si na ha nyere ya ọrụ ha sị ha nye ha Asari ọrụ ha eme ya arrest mebi ha anaghị akwụzi Asari ụgwọ Asari werezi egbe na-eme ha atak ka ha wee kpuchie ihe ha na-eme ka asịkwa na-enwe onye a na-eme ha jidezie plan arịa saala anyị wee kwuo ya n'ihu komkom ngwa ụnụ labazie na ndị akarago ụnụ ike ka anyị mara nke anyị na bikos anyị na-alụzi ọgụ na two fronts. So mgbe anyị nụkwa nke mba anọ anyị ahụ na ha emechaa na nke ọlụ mikpuo na mba anọ chitezie na ndị nọ na haus ọ mebi na ha bụgo na ihe gbasara nke amị na asịrị bụ na ndị Igbo enyopugo ịma okwu na-apụtazi ha chọzie ka ekpurozie ndị ala ma jiri bụzi ndị Awụsa kpụbazie ebe ahụ. So ndị obodo ka ha na-emekwa ihe ahụ ka ndị obodo kwuru okwu ha agakwa agbakwa ebe ahụ ọkụ bidozie mara ma amị jụ n'ebe ahụ ndị na-aga agba ihe ọka ha kwesịrị ịfụ na ha ka eji ihe ha ji nọdụ ebe ahụ na kedu ka ndị amị na ndị polisi ga-eji nọdụ aga ịgba ihe ahụ ọkụ obere ihe gwakworu ụlọ sinetọ ọkụ ebee ka ha nọzi ha nwabụzi ndị nche ebee ka ha nọzi o ruzie ka a gbachaziri ihe niile n'ọkụ rụchọ ọrụ ha n'anyasị chifozie ikekwe nwe okorobịa mebie taa m mụrụ nwa ahụ na m bụ onye mba nnọọ ikekwe nwa mgba anaghị chi Legọs laa aga buru nwa m onye Igbo onye ọbụla nọkwa ebe ọ na ma ndị n'obodo oyibo ma ndị na-ebe ha nọ na-aṅụrị nobody is safe maybe ha mechaa ihe a na-eme ụlọ blọk zi anyị anya amala nwụzi egbu anyị ka eji egbu ya 1966. So onye ọbụla lite mepee anya mụrụ anya maka na mgbe e gburu ndị Igbo na 1966 ihe awụ nkata akpara for years dịka echewezi opportunity dịka eketoga na-akpa nkata maka ndị Igbo ewezi opportunity IPOB achịkwa IPOB asị ha mebatazie continue ebe ha kwụsị na 1966. The pogrom have not stopped. I stand to be corrected. Ka ndị Igbo mụrụ maka ndị na-agbakasọ ịnọ n'ebe ị na-eme nọ IPOB ka m jikene ndị be anyị na-ekwu these boys nwa onye ewu these boys ahụ ọnwa m ọpụtachọ na ụmụnna ahụ bụ these boys ka anyị gwa onwe anyị eziokwu 90% of ndị Igbo bụ IPOB at heart. We might not come out to protest maka ihe these people na-ekwu ọ bụ eziokwu enwe ọtụtụ ihe Nnamdi kwuru mana enwere leadership gap n'ala Igbo mezie ụmụaka ji wụbatazie ịma na asị na afọ ka emere eme ka afọ when the desirable is not available the available becomes what desirable. Mgbe ndị Igbo na-ele anya ka ndị na-achị ha ndị isi ha pụta na-eme ọfụrụ ihe na-ekwu ụfọdụ ihe ha ekweghị ụmụ okorobịa pụtazie esiwenụ ha otu ahụ. So mgbe ha bịazi fụ na ndị na-achị obodo ma ndị politicians ma ndị eze kwuzi okwu ewere ịtalị pịakpuo ha ọhịa na-ege nke ndị IPOB out of desperation ndị agakpụrụ ndị iro kpọbata chefuo na onye kpọbatara ndị iro onye iro na bie adịghị safe. Onye na nwanne ya na-alụ ọgụ ya ga-akpọta onye iro ka ọ bịa gbuo ọgụ egbupụ nwanne ya egbuo bikọs unu na-abụbụ ndị iro. Cheta na akụkọ Afọnja na Kwara ọya na ndị Fulani Igbo je Kwara today. Afọnja chọrọ iwu eze ga-akpọta ndị Fulani so ya lụcha ọgụ gbuo eze gbuzie Afọnja were eze onye na-eme n'ala Igbo. Nna ya ukwu Hope Uzodinma chọrọ iwu eze sọmụnwe eze ga-akwụ ọtọ maka ọ pụta na TV na-ekwu nke onye kwuru ọ sị ọ bụrụla ọsọsọ mmadụ labụ fọrọ Imo steeti atịba ha nla ahụ onye ọbụla nụrụ ya nke ndị ọ ga-ejizi egbe eme atụba nla ahụ omegbu ndị Imo steeti onye ga-akpọtazie ndị iro ha bịanye ha aka gbue nya ma lụkwa amara na egbu o sokwe wuru onye iro. Chetakwa na akụkọ Adaka boro Sunday Nigeria lụso Eastern ọgụ
ọ bụrụ ụzọ nwụọ ndị Igbo ka nọkwa mana ọ nọghị ndụ alụcha ya o ji wee kwere ma sị dịka ụbọ ọ sị na ya aha ya wee dị abalị ya na-egbu ndị Igbo ga-enyere ha aka alụ ọgụ mgbe a ga-awakpo ha ewere ya gbuchaa ndị Igbo nke ha wee ofe ntufu maka confusion n'obodo na South karịrị nke ndị Igbo. Madam Pinto o nwere ọtụtụ ihe ịtala ya bụ ụkwa jaa ya bụ eze mana ka elegona ya na ka o si wee metụta ị ga-asị n'uche nke gị uche onye adị njọ ị ga-asị n'uche nke gị maka ọtụtụ ndị nwere ihe metụtara aka metụta amụ ị na-ekwusị kedu ndị bụ IPOB anụnwa ọ bụkwa ụfọdụ ndị na-asị na nda ụfọdụ ndị na-eji eyiri awụrụ atụrụ banye na awụrụ ndị ihe anụnwa mana ị ga-asị n'uche nke gị na ọ bụrụ na emewe ngagharị iwe ọ kachasị na steeti Imo iji maa atụ onye ịkpara aka n'ọnụ ụbọchị anyị nwere nso nkwa anyị jụọ ya maka ngagharị iwe ọ sị na ihe abụkwa n'ihe dị ha n'obi kemgbe mana ọ bụ ebee ka a ga-eme ya mamịrị dị mma iji eme ụtarị mana ọ bụ ebee ka a ga-ejide aka ọ dịghị gị na ọ bụ na ndị Igbo maọbụ ndị Imo maọbụ ndị Anambra ga-ekepụta mmadụ ga-anwụ mmadụ ga-adị ma sị na ya achọzi gị nda anyị chọrọ nda anyị achọghị gị nda n'agbanyeghị na enwere ike igbuo na nke a nwere ike ime ọ bụrụ na o rubeghị gọọmenti etiti ntị o ruo ha ntị. Nke abụọ bụ ọ dịghị ka n'akụkụ nke ọzọ sị na ya bụ enweghị ezi nchekwa dịtụ ka ọ dịzighị ka ọ dị mbụ dịka ndị nta akụkọ si ekwu ọ dịghị ka ihe a bụ ụjọ mere ndị mmadụ ji wee gbafusie na be ha mere ịpụta ebe ahụ ọ dere jụụ n'ihi na ọ bụrụ na ndị mmadụ ka nọkwa ebe ahụ a ga-aga na-egbu mmadụ. Ihe mere na ọ na ọ bụghị ya maka na nkata akpa achụsịa obodo a abanye n'obodo ọzọ dịka m ji wee kwuo achọla ọlụ ọhịa na-eruchi ebe ahụ chọọsụ ma uhu mana oge a ha na-achụ ihe a enweghị onye na-ekwu okwu enwe onye ma ihe na-eme mana kịta amatazi ihe na-eme ha ajụọla oyi ọwụhụ maka na obodo ego juden nke ọzọ ịjụrụ maka ngagharị iwe. My brother, the worst battle any man can fight is internal battle. You can't win it. Ọgụ ime ụlọ adị enwere onye na-emeri gwa kene m ụmụnne maybe ha dị asaa nna ha kpakọọ akụ na ụba ọgụ subiri ha ga-akpọta ụmụnna bịa kpe ikpe to ihu ana nga ekpegide ikpe ha ya bie ebie ịghọtago maka na agha na-alụ bụ ndị kwesịrị ịnọ chedo ihe echedo na-alụ ya bụ agha ngwa kịta now isi ka ị gawa ngagharị iwe n'Imo steeti nke anyị fụrụ ọtụtụ onye isi ala bụ nwanne anyị nwoke anyị debere ka ọ chekwawa Imo steeti gazie were ndị DSS ikekwe bụ ndị ugwu na ndị amị were egbe che gị onye ga-ekwukwe n'okwu federal gọọmenti ọ ga-ekwu okwu onye ga-elidizi ndị Imo steeti to do protest maka agbajigo gị aka maka na onye isi gị dị onye kwesịrị ibudo agha tụgharịziri gbawa gị egbe ọ confusion oke n'ọhịa ngwuri n'ụzọ ndị Igbo ejuru ụjọ mara ndị Igbo ọkachasị ndị Imo steeti ga-aba ọkachasị ọlụba anyị ọlụ abụdo ebe a na-aga enyi ha onye na-eme ihe ọkwa onye ọlụ ebe ka ị ga-esibido nlụbanya bụ ọgụ so ọwụ internal war ebe o ji na-agbawa obi na-agba anya mmiri na agha nọ n'ụlọ ọ bụrụ na anyị elite họn wee gbochie nke nọ n'ụlọ wee chee nke nọ n'ihu ya bụ agha ga-enye ezigbote nsogbu anyị ya ka o ji dị mma ka akwado ụmụ nwaanyị na ụmụ nwoke alụgo agha emerigo ụmụ nwoke n'agha ada emeri ụmụ nwaanyị n'agha maka na nwaanyị ọbụla ga-akwado ịnwụ maka nwa ya nwoke ga-ama fensị pụọ ga lụrụ nwaanyị ọzọ ọgụsie ike nwoke ama fensị mana nwaanyị ga-eke ndụ ya nke isi ndụ ya dị na nwa ya mụrụ adụhụ maka na enweghị nwaanyị etu a m nọkịta na ihe ahụ 50 years mmadụ m na-ele na mmadụ bụ egbe ala be m mma na m a ga-eso gba m trutru di m ga-asị ọba ahụ na uru na ya gakwasoro nwoke ya chọọ wee mana mụ ga-asị ọba uru na m dị ndụ ụmụ m anwụsịa ka m gachedo ha. That's the spirit of women and that is why ọ ga-elugidere ụmụ nwaanyị elite forget it, they will win that war. Anyị chọrọ nkwado n'afọ 1929 aba women riot aga m echeta n'ihe mere n'ụbọchị ụnyaahụ akụkọ ka m nụrụ maka na amụbeghị m nne m amụbeghị ya n'oge ahụ mana dịka esi kọrọ anyị n'akụkọ ụmụ nwaanyị kulitere si na ozugo enough is enough ha hụkwara isi ya. Ọ bụrụ na ile anya na ihe na-eme n'ala Igbo
ọkwa n'ogene ọtụtụ ihe kpatara ihe a bụ na eji Maazị Nnamdi Kanu eji ihe ejikwa na itinye iwu onye nọrọ n'ụlọ kwa ụbọchị Mọnde bụ ka mara ma ọchịchị etiti ga-aṅa ntị tụwapụ ya bụ nwa amadi n'ihi na aka ya dị ọcha. Ọ bụrụ na ile anya ụfọdụ ndị gọvanọ nwere n'ala Igbo apụtala ụbọchị Mọnde ma ịpụta ga ahịa a ga-emekwe shọpụ gị nke a mee shọpụ gị nke ọzọ, mana lọlọ Nneka Chimezie ka m jụọ gị uche onye adịghị ya njụ, kedu ụzọ iche kacha mma ugbu a ụmụafọ Igbo kwesịrị iso? Maka na ile anya anyị nwetara ozi n'abalị ole na ole gara aga na DSS achọghị ma ndị dọkịta ma ikwu na ibe Maazị Nnamdi Kanu bịa hụ ya, onye lọya ya nọ na-eti ya bụ mkpu. Kedu ụzọ iche kacha mma ugbu a n'ihi na anya na-atụlele ọtụtụ ihe iji were hụ na atọhapụrụ ya bụ nwa amadi n'ọdọ DSS mana enweghị nke na-amịta mkpụrụ ọbụla? Kedu ụzọ iche ndị Igbo kwesịrị iji so ihe gbasara Maazị Nnamdi Kanu ugbu a ma hụ na atọhapụrụ ya na DSS? Enwedị ihe ndị Igbo ga-ebe na-akwakwuo n'okwu a ga-eji tọhapụ Nnamdi Kanu. Eji Nnamdi Kanu enwe ihe eji ojide Nnamdi Kanu, and part of ihe awụ ihe a na-eme n'ala Igbo achọrọ ịnara anya ala Igbo, and aka ndị ọcha dị na ya. Gịnị nwanụ British High Commission yesterday takọlụ Peter and ụmụ nwaanyị Igbo nwe na assembly. Anyị ga-asa ya okwu ahụ okwu, anyị ga-edere ya okwu saa ya. Peter Obi si na ndị gburu gịnị nwanụ Star Times n'Imo State, ndị gburu Super Sport TV, yes, no non-state actors. Nwaanyị efepụta correct wise no na-akwado ndị ori. Peter Obi, we stand by that is correction. Na nwaanyị a ọwụ na ọnụhụ mgbe Asari Dokubo pụtara kwuo na federal government engage ya to guide SouthEast. Kedu dị ka ndị ọ chọrọ ga-guide SouthEast? Asari Dokubo bụ onye SouthEast. He is a non-state actor. Nwaanyị a so maka na egburu Super Sports ndị na-egbu n'Imo State ọ dị afịa. Ọ dị ekwu okwu Nnamdi Kanu eji ọfụ ya. Gwa kene m ihe ndị Britain ihe niile ndị ha na-eme maka enyemaka ha mekwere cheta ndị SouthEast. Gịnị ka anyị mere ha? Anya ha lụrụ agha n'Israel ugbu a. Ha na-atụpụga nyenwe ndị na-alụ agha ọkụ. Mgbe eji agụ ugbu si anyị ebe a ọkpa ha kwado kwa na-atụ bọmbụ ha nwa bụ Britain. So Nnamdi Kanu eji ma aka ndị ọcha ya na ndị a na-enye nsogbu ahapụga dis agbụrụ ha lite n'Africa ọ ga-enye ha nsogbu their own interest. Ya chọrọ ikpochapụ scatter all over the world nara ya ala Igbo because ejisi ka napaghala anyị ala Igbo anụnwa anyị enweghị ebe anyị ga-akwụ na-ekwu, enweghị ebe anyị ga-akpọbe. So Nnamdi Kanu ejiwo ka ndị Igbo ka na-ekwu so enwe ihe ha na-eme n'ala Igbo asị na ndị be anyị na-eme ya n'iwe. Gwa kene m the highest form of protest wụ na ekwubara aka gị ọcha ka eji mgbe mmadụ nọ bee wụ a crime. Ka m na-agwa gị na okwu na omume ndị na-achị anyị achị bụ ndị ka na-create wrong impression. Ọ na ndị a na-achị anyị achị enweghị ike ịgbado sọkpa na-eput pressure na ebe ndị be anyị chọrọ ịdị na-eme ngagharị iwe nọdụ n'ụlọ ka ha tọhapụrụ ha nwa amadi a. Ngwa why not ha we push for ihe ndị mere ha elect chọrọ rather na ihe ndị their own masters chọrọ. Soludo enwe onye ọ na-enye nnu shop ị na-asị mepe shop gị ọ shop nwa gị enwe nwa gị dewere ebe anyị mepere shop kemgbe bịa na Anambra steeti ọmamgba data ema market ọmamgba arụrụ ya ka ihe gbasara ya ebe ahụ na ndị mmadụ nwe their shops and the side na-enwe nwanne ha eji and they protect ihe ọ kwesịrị ma ọkwa chere ọkwa kpọtara ndị a ka ha chụwa obodo ka eji ihe Soludo ga-eme ọwụ ihe ndị be ha chọrọ ka ọ ga-eme. Onye ka ọ na-ekwiri ọ gbasara ha na ya nni ada ekwe tax ya complete enwe tax ọ da anata emụgba ha gbakọrọ ego ole ha na-elu uzu ka ha nweta ka ha ji ya na-eme ọkwe na aghọta. So Nnamdi Kanu ihe anyị nwebụ ndị Igbo ga-emewu ịkwụrụ continue agha Nnamdi na-alụ maka IPOB kwya from beginning na ha chọrọ inweta nwere nwa agbaghị egbe and ha kwụna ya egbe a na-agbawa Asari Dokubo ka federal government ada ezo ya menye ọkụ Asari Dokubo. Enwere any of them ihu litre no draw why ma ndị niile mgbe ahụ emegachita tom ndị na-ekwu okwu na ha ga-ebukwa business ha SouthEast mgbe ha nọzi na gịnị ka ha kwuru. So agha anyị front and back onye na-aghọ agha n'ime ụlọ na-aghọ nke ezi
ọsọ ma Chukwu olitere tinye ya aka ka anyị rezon ekolikum in the honor of Nnamdi Kanu ka anyị continue ebe ọ kwụsị agbụzi anyị ncha ha bịa atọ anyị ncha nga kolikum a bụ na Nnamdi so na enwere nkata akpara ka ndị Fulani bịa nara anyị ala Igbo ọwụ na ọhụbe na ya nọgide ka anyị ka na-eche ka anyị lite tiwe we raise other curriculum on security and development of Southeast in honor of Nnamdi Kanu na-eme every year ha jidezie ya maka ọ dị m ka nwa amadi abụ Nnamdi fụ na ụmụnne ya afụghị ihe ọ na-ekwu kwado n'ụzọ na ị ga-esi akwado ngodo ebe ahụ ọ ga-ewere maka m agwagwu onwe m sị ụmụ m na ọ bụrụ na m nwụọ n'ihe a ha mara na m nwụọ maka ihe m kwenyere na ya Nnamdi nwụọ maka ihe ọ kwenyere in fact ana m agwa ndị mmadụ Nnamdi is a freedom fighter unu ezi ya nsogbu Mandela nọ 27 years ma nweta ihe ọ chọrọ anyị na-eti mkpu ha Nnamdi ọ dịka kama ka anyị bido maka na oge Mandela nọ ndị be ha nọrọ na-eti mkpu n'ụzọ dị iche iche ka anyị rezo a curriculum in his honor Chikweta ahụ continue agha ọ na-ebu site na ịkpa nkata maka security ịkpa nkata maka idevelop anyị Igbo na ndị be anyị natanụ ọ na-adị m ka nwa amadi anwụọ at least enwee ihe ehiwere a ga-eji erotie ụnọ na-aghọta Oriakụ Chimezie ọ bụrụ na ị na-anya ọtụtụ ndị n'agbanyeghị ụnyaahụ anyị nwere onye kọmishọna na-afụ maka mgbasa ozi na steeti Anambra anyị jụrụ ya ajụjụ anọnwa gbasatara ịkwanye ndị mmadụ ịmaka ala Igbo dị otu ihe ọ bụ ha detara sị na ọ bụ ụbọchị Mọnde ka ha wee na-eme maka ya bụ nwanne anyị nwoke ịpụta na-asị na ọ bụrụ na emepe ahịa emechi ahịa otu ọnwa ịmara ọ nwere ihe o kwuru n'ọsịsa nke ya ọ sị na Nnamdi Kanu na onwe ya pụtara si kwụsị ya bụ sit at home ụbọchị Mọnde nke mbụ nke abụọ bụ ndị Igbo ndị ọzọ nọ na steeti ndị ọzọ ndị na ọ jụrụ anyị ebe ka anyị na-asị ya na Lagos ọ jụrụ anyị ụnụnwa na na-eme sit at home ndị nọ na Abuja ha na-eme sit at home kemgbe na ọ bụrụ na ọ bụ ihe sit at home anụnwa ga-eme ka hapụ Maazị Nnamdi Kanu na-ahapụgo ya nke a bito na ịjụ gị ajụjụ anụnwa ọ dịghị ka esi sọsọ ndị ala Igbo SouthEast ndị Igbo na SouthEast ka ntinye ono a ịdị na-eme sit at home maka na kemgbe izuụka gara aga ọtụtụ ndị akpọwago anyị toazụ na ndị Igbo ọ bụrụ na a ga-ekwe ka ọ bụrụ na steeti Lagos ya ndị Igbo niile ọ bụrụ ụbọchị Mọnde gbachie ahịa gị ndị ọzọ gaa ọ dị ka esi ona eme ya na steeti ndị ọzọ niile ndị Igbo nọ na steeti dị iche iche maka na na-eme na ala Igbo a ga-asị na ọsọsọ ala Igbo ma ndị Igbo asị na ndị Lagos ọ bụ na ndị Anambra na-eme ụbọchị Mọnde Lagos Tuesday ọbụla nwere oge ya apụta Abuja Wednesday nke a eme ya otu a na o nwere ike ime ka tọhapụ Maazị Nnamdi Kanu nke a ị nabatara ya okay Emma we forget so easily ndị IPOB apụtago kụọ ekwe kụọ ogene so kwụsị sit at home akwụsị ya pụtawazie ndị a wee buru egbe bu ya sị Dokubo emepezi ahịa agba ọnụ ya ebere nwe ndị mmadụ atak gbawa aga n'ahịa agba ọwa ya anụ ya ifuru ma n'ahịa Ọnịcha ndị mmadụ agbabasịkwa bak na onyere ọ ga-adị gị surprise ugbu a na ndị abịa mepe ndị ama na ndị Igbo ma ihe ndị abịa mepewa ahịa ugbu a na ndị same people abịa na-ekwu ihe eburu egbe gbaa ha ji ebekwa ya pop too na ndị na-agwa gị ugbu a na oke ọ bụrụ na ha kwuo sị na ha ga-eweta sekuriti ghasa kpọpụtazie ndị amị niile anụ a gburu agba ahịa okirikiri ka ifo ihe problem anyị na-enwe ewu anyị amara okwu a ga-atara ntị na okwu a ga-apụta n'ọha kwuo ihe gọvanọ kwesịrị ime bụ ọ ga-ya akpọ the leadership of the market kpọzie ndị ochi ndị IPOB ndị otu Nnamdi si ha ọkwụ ụnụ so kwụsị sit at home ha si ọkwụ na akọla egele ngwa bịanụ ka anyị na ndị ahịa ga mee meeting gwazie na ha pụtawazie ka ịnụ ihe ndị ahịa ga-agwa ha enwere ike mgbe a ga-akpacha ndị a ga-ezi a condition sa na ọ ga-epụtara mbụ abịa gbawa egbe ya amazi nke na-eme eme mgbe ahụ ihe a gwara ya wụ na IPOB etiwala ụzọ na-abụ na-enwe ndị kpetere nwe ndị na-ekpete ha ihe agwụzi ihe ji wee were nna mgbe ahụ ka ha mịbatara asa Dokubo agwara anyị ị na-aghọta ọnwụ na ihe ọ ga nwee meeting
na-apụtaghị na press because ụta abịa mee ihe ugbu a na ndị akwado attack in case ndị abido ahịa ha bido ahịa ọ nọ na gọọmenti house were 1,500 militaries and security gbuo onwe ya okirikiri then ewezie ndị ime ahịa ọhịa abịada agbara ozu n'ala Igbo wuzi onye agbagboro ijelie ada ajụzi ese then agbarazie ha tọrọ ala ya bụ ya ndị IPOB ndị a mechikwa ahịa gị na-apakwa ha pụtakwa again are they mad? Sorry, I'm using this language. Uche ha ọnọzikwa ya so ndụmọdụ m na-enye Soludo na ọda iro n'ọka mbọsị sitatom ọka na-azụrụ onwe ya because enweghị any news about it. Ndị mmadụ na-apụtasị enwede mgbe ndị mmadụ na-apụtasị mana ọ apụta metre taa ndị mmadụ pụtasị ha kwado maka ha manago so ha were nwayọọ kpọọ ndị a nyere ha kwa ilu ugwu na ha bụ mmadụ na ha nwere a right to decide ịbịa ahịa ma ọwa abịala ahịa tritie ha ka ndị ha na-achị achị anaghị achị ndị Igbo achị a na-edu ha edu ha pụtawule threaten anyị Soludo Dude or his officials ha buru ụzọ mee meeting with ndị isi ndị IPOB Nnamdi Kanu pụta mee declaration again say no more sit at home, engage them were nwayọọ nye ndị mmadụ confidence and provide security. Ibi ụgbọ na ịkpọje ndị official ahịa kpọta ndị ahịa nwere ike ịgwụ na ihe unu na-amaghị unu n'idoro ya man ọ dị ka mgbe anyị ga underground ihe na-eme n'ala Igbo wee bọstasị ahịa onye ndị mmadụ na-amarọ na ọ na-eme emesisi ya dị meeting ndị a nwere ike ịsị oge mba emepere abịa ma anyị attack ngwa governor you get provide right so and so security now we come out mana eme ihe secretly were security wee ga enwe ike ndị a ga-amazi ihe na-eme na ka o si aga so na ndị governor welu ya nwayọ na ha da ama ihe na-eme yonda Soludo wu governor na Anambra State mana ọ maghị na ndị amị ha tiri n'Osumohu chụrụ ndị Osumohu ha kara agbagbu m ebe ahụ jide m si na gọọmenti house na-abata na m ke moto m na ha na-ajụ m ebe m na-aga jugide m na-ajụ m na m na-aja asọ ọnwụ na-eme kidnapping otherwise eleghị onye ị ga-eji na-ajụ m ebe m na-aga m gwakwa gị n'ọnụ Nnewi ịjụọ m ebe jugide m gwakwa gị my village ị na-ajụzi m ebe m na-aga so m lere ụgbọ ụnụ bịa nwuru m so dị ha amaghị ihe na-eme underground de na-ebo ya IPOB onye ewuda IPOB a ọnwa gị nwa onye ewuda IPOB a na-eme crime they should come and answer us maka nwa mgbe onye Igbo lọlọ ndị kachi bezaburu n'ile anya n'abalị ole na ole gara aga Sunday Igboho gara mba UK ganye onye prime minista mba ahụ akwụkwọ edegara ya ka ndị Yoruba ka enwee Oduduwa Republic ka ndị Yoruba nọrọ onwe ha ka mba ahụ gara nye ya bụ akwụkwọ enweghị onye ọbụla pụtara kwuo na anwụchiri ya maọbụ akwụchi ya bụkwa nke tinyere ọnụ n'ọtụtụ ọnụ ụmụafọ Igbo bụkwa ebe ha na-ajụ ajụjụ sio a sị na onye Igbo gara jee mee ihe a ugbu a sị na ndị IPOB pụrụ njem a ga mba UK jee nye akwụkwọ a mma ndị agatala azụ gbuchie jụọ gị sị kedụkwana ihe mere ị chọrọ ije bute nkewa n'ala anyị bụ Naịjirịa mana Sunday Igboho mere ya enweghị onye nwụchibirili enweghị onye jụbirili ajụjụ ọbụla nke a bụ nke mbụ nke ọbụla jụrụ gị ugbu a biko ị na-egbu ya na nke nke abụọ wee bụrụ ọ bụrụ na ile anya Chief Emmanuel Iwanyanwụ aha eji aga mba anwụọ na bụkwa nke olili ya ga-adị n'abalị mbụ nke ọnwa Nọvemba iji njem ikpeazụ Chief Emmanuel Iwanyanwụ gara n'ọdọ DSS ga hụ Nnamdi Kanu ọlọgị ya bụ ije maka na ọ gachara ya bụ ije ịpụtakwara ebe a kwuo ya ọ gachara ya bụ ije ebe a ka nsogbu ahụ ya bidoro bụkwa nke mere o jiri nwụọ ọ dị gị ka ọnwụ Chief Emmanuel Iwanyanwụ nwụrụ nwere ike ịkpụlatụ azụ Maazị Nnamdi Kanu esi n'ọdọ DSS pụta na nkem ka m bido na nke Britain ihe niile ndị Yoruba na-araid awara ahụhụ Nnamdi Kanu na ndị Igbo try to get their freedom free of charge without shedding blood amataku today wo ahụ Nnamdi tara ipush for ECN ha yuzo gọvanọ sa ndị mgbe ahụ federal gọọmenti Buhari atụwala ụjọ ndị Yoruba gbakwasara eme meeting ha kwalatara anya ha niile is today ha nwere eme today ha wala ndị nwere security on the blood of our own sons now Nnamdi Kanu dele several letters to British High Commission there to United Nations enwene nke na asara why had I say na njọ ndị Igbo n'ebe Britain nọ na they dare to chase them out of Nigeria through the women riot in 1920 now ihe chọ ndị Britain ịma akụkọ ịma ihe ndị Igbo anyị adịghị ekwuprabara suppress tata akụkọ na ihe mere ha
Here with the first time in the whole world, wine in the log. I was able about 40 women. Kena bahana abia. Heji ube, heji anything. Nda we say, then he handles her chop to the bendi buno. Or ya keji coin and Nigeria, a whole 3 nations will call you on the car use Nigeria to suppress us, and they've continued. In the activities during the war. I love the war. Nele every hunger as a weapon of yes. See, today the whole world sat on it after Hannah acquired all over the world. Now, the same woman now no. A criminal see engage federal government. Already her alarm. Then they would say Onyanka, Yadaziku, name with criminals, na SouthEast. Tell Susan Yosi. 9 years and na the federal government hired criminals, push them to SouthEast because they're in power, and they are the ones that are causing mayhem, and we want them withdrawn. And we're going to write her. Iwa will write her to that effect. Maybe no matter. Then I get take it true history. No one can you say has a moment. So can be go to Zuna and I can Britain. No in Nigeria. Why any land name what penny in a top Taiwo Taisanga and Igbo language will die in there. Manayatum 2050. So here get why we had a Mayato. And I don't Yaka Kabu Nama Greek about it. So can be where Boblon no Muranya. I ain't had dialogue, I ain't had a corner. Only a bubbling no Bodoibo, where plan a lotta, now population near develop Bodo. How can I the 2 careless have by bosses here of robbery heck for Korea? And that there is so that alarm, the race with Nala. Have opposite, raise insecurity and fear. Not to touch even the youth. No, now, Mumma, not to touch that. Okay, I like them procuration. Macahama for they probably be a passer. That's the plan. Can you buy now? Only you Britain, I take Britain as have good enough for now. Can on the pan and Katai high game moon wine. Nnamdi Kanu has led the pace. Can I continue? Can from one to happy if you take on phone. Nnamdi Kanu present. Yes, sometimes emotions. You know, we are right. That's true, but Anya can to food. It's oku na mepanya that Nabuma body meprai. So in order to do that, can you do actually come in his honor, Zobisio wine, and Kawumbo, Nanki Wanyam. I come what to me. Corner Matando, Grania. Indeed, one more on here, yeah. Where we want you what you want, we swear more. I will shake Kamjimana, Anya Gula. Federal government, in the DSS, will you want you? Proof near. Iwanyang Buayo Noko or sustain during the war. Iwanyang would I stand here to say the only politician can wear Igbo interest, and he died for it. Only he so good out the last 10 years, and he died for it. Congratulations to him. Iwanyang Buayo Noko Ngaho Habru machine nobi. Where Garona DSS letter Nnamdi Kanu Kiwono. Agwami andi bo so go no ihe akam chiri mkpia ebe mechia na ebe wanyanwu no ko were nka haga ko my parting gift we ro na DSS we gba na ona haga we hiki sheba we hiki ga ije 100 yards. Das Spiel beginnt jetzt mit einer 20 € Freiwette für Neukunden. Betano Sportwetten. Na no ga gali from Irona prison yard from a prison yard to Nnamdi Kanu no ruru over 1 kilometers. As I have put no now, I have put which I has a wheelchair. And the one who a man no matter na Nigeria now all frustration can so you can't frustrate him. You want where up. Where Gapan here with Ngaho how with age 82 years. Where Gagidia Garuzie, which I Nnamdi Kanu. Ki why na pota odozie han na iwanya wa ge boat ya pota there. Wheelchair is from nowhere, Pota. How raise the wheelchair? Will lose also one indirectly. Gaga Pupu and Moti, one young Gachi Jan. Pota on the press conference or release. They want to kill me. I gonna ya. You want young with the last word, you want to do there by ICU. You want young with the hair. In the hand, you want young with Gijan. Jasha. How would I had to personally make call to onye ga-agwa m nke na-eme eme wee ghọta na egburi wanyanwụ na DSS nwoke ahụ agachazi na lọta breaker down ụta ka esi gbuo chi bụ ọkadigbo ebe a na-eme campaign agbaga ihe n'ime ya nwụọ
Nobody talks. I can no na-achọ ndị niile a na-awụgharị na-achọ Hope Uzodinma na-achọ vice president na nke ha na-achọ ha chena iwu anyanwụ ka ha ka iwu anyanwụ mma. Onye nọ na-egbuo nwanne ya na-awụlie na ewepụla onye nọchiri ụzọ ọma na-enwe onye nọchiri ụzọ. So ihe a ihe gburu iwu anyanwụ Igbo nọ ebe niile ha nọ nwee the right information today. At least that man ka ọ na-anwụ ka ọ hapụ ịhụ na dike dịka iwu anyanwụ nwụrụ ekpuche ihe gburu ya. So tak iwu anyanwụ shiwe nwụrụ. Lolo Chimezie ọ bụrụ na ị na-anya anyị na-anụ kepụ dịka ihe kwuru iwu anyanwụ gbalịrị agbalị n'ụzọ nke ya o mewere ma chi ekweghị onye ụtata na ya. Ka iwu anyanwụ nwụpụrụ anyị na-anụzi kepụ a na-azọkwa onye ga-abụ onye isi ọha na eze ndị Igbo a na-azọkwa ọ dịghị ka ihe nke a bụ ihere nye ndị ọbụ ma ndị ọbụ mana ebubo mana ntụgharị mana atụmatụ na ọ bụ ihere kwesịrị imegbu ndị a niile na-eme akabeghị ili ya ha na-achọ na ha na-azọ onye ga-abụ onye isi. Enwere m personal relationship with iwu anyanwụ. Iwu anyanwụ ogunọtọ ga-esiri ezo aba glassị ịma ọwa na injinia aba glassị ndị ọzọ iwu anyanwụ even nke ahụ ọha agala Igbo niile round wee hụ ihe a ga-ere ezicha. Iwu anyanwụ rụọ ọnụ gị ọha na-eze wute ego. Ịma 80% of problem wee nwere with the executive. Maka iwu anyanwụ bịara ichenji the face of ọha na eze ka ọ wụrụ ihe ndị Igbo mega expect. Ịma na ndị a naanị ihe a ha na-eme ewu ihe ha jiri enwe ndị warehouse ha wụ ọha na eze office ndị ihe ha jiri by betrayal. Enwe mgbe m chọrọ imezi ọha na eze Lagos na-aga na-ahụ ndị isi ha one by one ka anyị bịa together. So enwe onye mkpọ so that ka anyị kwụcha onye ahụ ga-asị azụ mata ebumnuche ha. Ịma ihe m ji kwụchi that movement mkpu ikwu hey adị Igbo ime ka atụmatụ gị nke a magbuo onwe ya m lawa aga mite ya sị nwa ya amadị ihe ọ na-akọ nwa ya amadịta enwe ndị ọchịrị imechi wee out nwaanyị amadị na enwe ndị ihe ha na-eri aramagha na betrayal a na-enye ọha na eze na Lagos a. So dị ọha na eze unu na-ekwu maka ya gịnị ka iwu anyanwụ ji chi ga-ahụ Nnamdi na-ediri ndị a ozi ka aga jọọ ndị ugwu ihe na-ese nke ahụ unu nke news ya sụkapụrụ ha ga-ajụwa ha ka ayọọ ha ara agba ndị Igbo o egbucha anyị gakwa ịyọ iwu anyanwụ n'ihe bee ọkọkọrọ niile ha na-achọ nwe ihe ọ ga-eji pacify ya ndị Igbo kwuru nwere ụdị mmadụ ihe ọkụ ọ ga letere ha Nnamdi Kanu ha chebu ihe ebe ahụ ma ihe ha nwere ike ime ya dute ọnọdụ ya nwụọ. Iwu anyanwụ Abiola egbughị ya egbu Abacha egbughị ya egbu. They are very smart and clever. Ha clean slate emecha ya akụsasị aka so ịmanfụ ya so ọha na eze ị na-ekwu maka ya iwu anyanwụ nọchiri ha ụzọ ka epupụrụ gị na-akọ akụkọ otherwise ha kwesịrị release this statement. Ha kwesịrị ilite tie otiti tie mkpu by now ha ka na-alụ ọgụ ọnwụ iwu anyanwụ. That is to show you so ndị m ekwu ekwuga ebe ọha na eze nọ no ndị m ekwu ekwuga ebe ọha na eze nọ onye Igbo na ebe ọ nọ lite nke ị ga-emenwu mee ana m eme nke m ga-eme mama ị na-ekwu okwu ọha na eze for now chefuo ọha na eze ha wụ nya ya wụ na a na-ekwu enwe leadership gap ọha na eze without leadership je nwere anyị porous otu anyị dị hapụga ndị gọvanọ afenifere na stand against governors of Southwest kwechiri they stood against Tinubu during election fight against him na ebe ha na-achọ ọdịmma ndị Igbo kwuru na ekwusi ike ọha na eze wụ nke ndị Igbo was neither here nor there. Gịnị iwe ha ego ekwesịrị ibutere ha for election mgbe eme oge election ruo ha balance ya mecha budget ya ha ga-eme ka this guy wepụta bịa ha aja na gari for what while ndị south Edwin Clark they stood ndị middle belt they stood afenifere on the ndị ọha na eze kịta na ihe a na-agba mbọ ya onye a ga-eti onye otu ha so ihe gbasara ọha na eze for now ọnọ inyi na-ekwudo okwu riot ọha maka ndị Igbo ga-elite me riot against ahazie ya enwedo onye governors ndị Britain ile anya government of Nigeria wu Britain Kingdom of Britain leadership natural leadership ndị ọzọ ọsọsọ nke ndị Igbo dị porous ndị na-achị obodo ndị ọzọ southwest wu leaders and not because politicians were a creation of Britain and I control Nigeria from center. Now, from that center, I was here to state, this is how Britain rules us.
ndị shiri ike ewu ndị denwe their local leadership kwechiri na fight against the governors ha mehie ha asị ha mba emetadịa dịka Tinubu mgbe a na-agwa Tinubu n'ihe a ka anyị na ndị Igbo jeshi ụmụnne anyị achụla ka ndị aga and they stood and fought. Mwa sponsor Peter Obi's book launch. Onye wo father of the day wo Papa Ayo Adebanjo. Most of ndị niile anyị kpọrọ ndị Yoruba ndị nọ n'ikem ndị Igbo kpara abịa doka ha ajasha. Ya bụ na elolo ne kachimezie ị na-ekwu na ya bụ ụzọ ka dị anya ọkachasị ka o siri metụta ọhaneze ndị Igbo nakwa ndị Igbo ha na-achịkọba. Ndị Igbo nochi mere riot. Leading against ọhaneze demand for a change of leadership. Ndị Igbo the governors. Gọvanọ Mba na-agbalị. Abia State na-agbalị. Ole ha nwere ike. Ọsọ chụwa ha. They might compromise. Mana ọhaneze onye echụga ha. Anyị tinyere ha there to protect our interests. So ndị Igbo rise against them. Lehe na Lagos, let Solomon. Ofu onye gara ike na anwụ. Ọkwa na Lagos a na-akụ ichie were ka ihu goro ha lead protest. Mgbe ọbụla ha pụtara ebe a jụọ ha sị na ha na-alụ agha uche. N'ọba egwu uche ka a na-agba. Ha lotuo enwe ihe m gwara youth leader ndị mba nọ. Because we actually want to go and do press conference n'Owerri on the TV. Ka anyị jụọ ha ele ihe ga-emedu mgbe ha crime na-eme njacha. After crime na aga na-eme ndị man arrest. Onye ma arrest na awụhụ on the scene of the crime. Need to stop ndị mmadụ. Ya na-atakwa ọnụ si ya the problem. Emewe ọnụ mapụtasha. Ichefu na ọngụnwa the chief security officer, leader of the youth. Ndị ga-ebu ụzọ anwụ. Mgbe na ọchịchị ahụ mmadụ ihe ọwụ. Na ọta nsogbu da n'obodo ndị ga-elid ha. Gị na-ajagharị nkwenye na-akpọ PG onye wu PG mmadụ ihe wu youth leader. Ọkwa youth ka na-eme arrest ọnwụ ndị ka na-eme arrest. So most of these positions maka na politicize go all the leadership n'ala Igbo. But PG so everywhere. So I na-adọsi ya ụdọ na-azọ ya azọ maka ihe a ga-erite from government. So the interests of the people are gone. So ndị Igbo should rise against their leaders, not political leaders, but against their leaders that should now stand and challenge most of the things in the political leaders na-eme na-adịghị mma. Start shooting animals in the name of chasing Fulani. We are not chasing any ethnic group from our land. I have made it very clear. If you go after ethnic group, you become a terrorist. We are not going after ethnic groups. We are going after the terrorist army, police, and every Nigerian forces that carries gun. That is the people we are going after. Because once you go after them, you have uprooted the people in the bush. If you go after ethnic group in the name of Fati Fulani, you are a terrorist. This is the international law that many idiots don't know. If you go after Fulani in the forest in the name of fighting terrorism. I love my people very much and they know it. I don't want all this, anybody involved. I've been hearing about idiots talking all over the place. Some fools trying to be relevant because of Biafra or trying to use my name to gain relevance. I don't want it. I don't want any killings, no kidnapping. All this nonsense are alien to us as a people. I don't know where these animals came from. They are taking advantage of the fact that I'm in detention. But it will soon end. Welcome viewers to Biafra Battle Cry TV. Biafra is our religion, and here in Biafra is where we worship. We are loyalists to the leader of the indigenous people of Biafra, Mazi Nnamdi Kanu. We also vehemently reject any activity of the evil beast, the commander-in-chief of gunmen in exile, a self-acclaimed prime terrorist who specialized in kidnapping innocent people in Biafra land in the name of IPOB. The prime terrorist has came up heavily to send precautions to anybody that should go against Fulani herdsmen. He is a terrorist. Please share, like, and subscribe to our channel. See you soon on another video. Thanks for watching.